That accident go see where I believe was uncle I go see where die and then I don't go see limit. Can accident is I believe was able. I see control. Obuna makandema Imo state of ma. I see control. Balumoto. Mama, Ojazzy Igbo Nile moto. Ojazzy Igbo Nile moto. Ngolo na yalu moto. With my PA Nonazo. With one of my personnel or personnel or two personnel campo. So my PA no 2% on Azo, more no 2% on Nilu. On our way going to Owerri. The thing where me, even believe I believe was able. And I'm on speed 60. It was a speed 60. Ojazzy Igbo. See as your mouth just the sweet. See, I was not there when this accident happened. Oh, I know they're there. I know if you say you are lying. And I won't believe that you are saying the truth. But what I have to advise you now is to go and learn how to drive. Go and improve on your driving skills. Forget all this thing where you just talk. The only person whenever enter steering before go believe say you are driving at speed 60 and your car somersaulted 7 times. Ha. My brother, try to improve on your driving skills. That is all I can tell you now. You will be working as a Mukoichi as a fellow. Ojazzy Igbo Nile. The flute corner of Oja Piano and Oja Ginger, and many other Oja Sounds in Nugo. Few. Obere one ekulago one unu. Only even say can back or work with the other. Macaron will even now on social media. Yeah, was a last accident on Saturday, being 3rd of August. I had an accident in Nanjaba. On my way going to Owerri. I had an accident on the way. That accident, go see where I believe was uncle I go see where die and then I don't go see limit. Can accident is I believe was able. I see control. Obuna makandema Imo state of ma. I see control. Balumoto. Mama, Ojazzy Igbo Nile moto. Ojazzy Igbo Nile moto. Ngolo na yalu moto. With my PA Nonazo. With one of my personnel or personnel or 2 personnel campo. So my PA no 2% on Azo, more no 2% on Nilu. On our way going to Owerri. The thing where me, even believe I believe was able. And I'm on speed 60. It was a speed 60. Na meter. Speed 60 can no. Like because that is an express or express. And I'm returning Java Junction. That's every million Java. That's media and one Java. Ever that dangerous zone can no. I know about that. Tip at the speed I booked only good there. Now after what I mean road you got that. So the tipper just where speed now booked and more to go close. And people now cross main road there. Only one here after that video. Now cross main road there. And if I have a milli, a milli here was a milli we are. You more me bona. I have never one. Because now what must be must surely be. Even more me the best that at that moment point in time. Actually from near one once I go break, I follow my break. Yeah, man, this is a fake commando. Tip I go for the go. No more control the I can because people there's a fuzzy come here. And then across me by fuzzy my ansia mezia by steering because actually go break from the that one at the meter now 60. I was 50 to 60. I'm going to leave our one. We eventually that thing.
people are focusing on moto fuka aka moto m si abịa ụfọdụ na mbala azụ instead of m wee ịkụ mmadụ ntọọ my steering suo a pole dị ebe a street light pole dị there the street light pole ahụ hopụrụ ehopụ n'ime na o hopụrụ ehopụ a ya bụ emezi the moto ji somersault moto wee somersault almost matter as even nji asị eme the moto wee somersault almost 6 to 7 times mpụta na-alụ m niile nwere ibe m emelụlọ m alụ ahụ m adọkalọ liwo ibe m furu m personel m na ya nọ n'ilu ịghọta personel m na ya nọ n'ilu onwere ibe melie personel nọ n'azụ onwere ibe melie my PA ihe melụrụ obere alụ and o nwere ebe o tiri obi mgbe moto na asọmasọt ma moto na tumblu so PA mgbe anyị litu na my PA rush ya tu n'ọgwụ asị na blood clot na lungs na ọ na ogbeji side ose eku ume as may God may have it o nwetara ogwe ya today I'm very happy and thankful and grateful to God aka na nwere ibe kalili omume kenekwa ha n'Igbo kene mmụọ na-emelụ m kene mmụọ niile na-emelụ kenekwa na unu bibe nna m akọba nwa na-edub na ha na-eche m nwere ibe ọzọ sị ka m kọwara ụmụ Igbo bụ Igbo before enyi ọzọ sị ka m kwuo before that accident eme for over 1 weekend moto m na-abụ omebie taa alụọ ya echi omebie taa alụọ ya echi like ọ bụrụ ịbagoro na ya dị gbagoro ya ọrụ ya find another fault mgbe ịgbanugoro ya agbanu edobe ya find another fault ịghọta so the thing na-emego nwa nkịta ka m bịa aghọta na that is a sign of na ụdị ibe anyị eme and that is what must be that must surely be nwere ibe ekwutere ya ihe dị n'ụwa bụrụ ife dịrị akara aka ọ dị n'aka mmadụ another thing bụ maka ndị na-asị na evilu moto na ndị na-akọtọ ihe a na-akọtọ na Facebook abịara m ịkpọ mmadụ afọ nwere mụ na ya na-ekwu onye ọbụla na-ekwu ka o si ghọta onye ọbụla na-ekwu ihe ọfụ onye ọbụla chọrọ ihe trend ịghọtaba na nwụlọ moto mfụlụ nwụlọ ebe ilu moto nwụlọ moto ọbụla mfụ ịghọta mana ndị nna m fasị na nwata bụla agwụ oyi ebulu ilo mana ilo dị n'agwụ a na-etigbu nwata daalụ m